your boy DJ S Shine Best International.
Onigbo aja Odogwu onye adojezi n'ọlụ Igbo ọlụ n'ọgbọ Yes sir. Ọkịnịsọ n'Igbo ji ọlụ Igbo nọ Onigbo nwere ụmụnna gbọdebe n'enu ụwa na banụ Emeka nwa n'okwu Olise akwazina nọ Onye majali gukolu n'Enugu mibe n'ọbụ n'ọmụmụ Onigbo nwere ụmụnna gbọdebeze n'enu ụwa na mmanụ Emeka ọkpala n'okwu Olise akwazina Ọkịnịsọ lọ n'Igbo ji Onye majali gukolu n'Enugu mibe n'ọbụ n'ọmụmụ ọlụ Igbo Onigbo niile ọnwụ onye ọma jezi lọlọ Igbo nụ n'Enugu Onigbo jeli gukolu n'Enugu nụ n'ọbụzina Emeka ọkpala n'okwu Olise akwazina ezi nwanyị adọ n'enu Igbo ọlụ n'ọgbọ Onigbo aja Odogwu onye adojezi n'ọlụ Igbo ọlụ n'ọgbọ Onigbo nwere ụmụnna gbọdebe n'enu ụwa na banụ Emeka ọkpala n'okwu Olise akwazina nụ
Agini selo ni boji nabanu onye maje ligu kolu n'Enugu mibe nabo na mu olu Igbo Animo ni mama onye maje ligu kolu n'Enugu mibe nabo na mu Agini sani boji nabanu onye maje ligu kolu n'Enugu mibe nabo na mu mana ni bonwelo mo nabo debezie nenu wana emeko bala logo lisaka olu DJ S Shine Best International. Idu akwali elu Nwanne libe nne na debitoku Nwanne libe nne na debite n'ọkụ Onye si bitoku biko n'ebe n'obu nsi Iwe nwanne n'elu n'ulu n'odelu n'ọgbụgbụ Iwe nwanne luzienu n'ọgbụgbụ n'ọbụlụ zenu nkewa Ọchụ nwa ọkụkụ n'ezie na ndị nweta Ije nwa ọkụkụ n'ọbụlụ uwe ọsọ Aye ebi oye Aye ebi oye Aye ebi oye
asị na nwanne adịghị na asị mụtọkụ osimụtọkụ biko n'ebe ya n'ogu nsimo maka na iwe nwanne na-elu n'ulu iwe nwanne adị elu ọgbụgbụ iwe nwanne elu n'ọgbụgbụ na nkewa dị ya mana ọchụ nwa ọkụkụ ọsọ lekwa na ndị nwe adanụ maka na ije nwa ọkụkụ bụzi ngwongwo ọsọ mana ọgbọ ọsọ ada agbadebe sọsọ mana ibe na-achụ achụdebe ya omife jide ọfọ Is your boy, DJ S Shine Best International. anyukwu adịrọ n'ụma n'ụwa maka onye anyukwu malụlarụ mpụta dị ọlụ puta si no vacío onye nyukwu puta no buto si no vacío onye ọmalụ larụ niile ekwu no bụ nkịtị onye ochiri nke ekwube no bụ njọ anyukwu bụ nsọ anyukwu bụ alụ onye anyukwu puta no bụ njọ si no bụ njọ ọkụ ekwu ka n'onye igwe alụ kwelu n'ikuka mana onye igwe alụ jụọ ike bụrụ bụ ife anyukwu na n'ụwa anyukwu dị njọ anyukwu basi ojebe ọnaba ndị n'ọgwụgwọ ọnaba ojebe ndị n'ọgwụsọ anyukwu bụ njọ anyukwu bụ alụ ife anyukwu na alụlụ mmadụ n'ụwa ndị n'ọgwụgwọ anyukwu onye anyukwu pụta ndị n'ọbalụ anyukwu bụ nsọnụ onye ji anyukwu pụta ife mpụta ife anyukwu bụ aja afa mana a sị n'ezi afa ka ego n'owu anyukwu abụrụ ọlụlụ onye anyukwu pụta nne n'ọbụ njọ nne n'ọbụ nsọ anyukwu dị njọ
na-ekwu Emeka Madoka Emeka Moroko nwa Madoka Ịba Moroko nwa Madoka Ụba Moroko nwa Madoka
bụlụ bilonia onye bụlụ bilonia ọgbaba mbọ ka bụlụ trilionia ịmago n'ụfọdụ ubi na akanye ịmago n'ụfọdụ ubi na agbagba ụfọdụ ubi n'ụlọ elu elu ala ezuru oke chacha ililo ọgaranya dịka obodo chukwu anya nwa nwoke na-abụ ego n'ụwa njọ niile anyị na-eme n'ụwa n'ọba ego onye nwe ego nwe nwanne onye na-enwere ego na-enwere uche na-ekene na nwanne hụrụ nwanne ya maka iri ego ogwe ego bụ na anyị jere obodo oyibo onye na-enwere ego na-achọrọ chenji chacha onye bụ dudugo na yochie ọ na yochie bụ nke nwe ego oyibo na-achụ obelu nwanne amarazi nwanne ya obelu nwanne ji nyelu nwanne ya aka ego bụ mma ego bụ njọ ọgba maka ibi ego ka mmadụ ji were mama enyi ya ego oyibo adịrọ mma nrapụ m ihe adịrọ mma mmebi mmadụ bụ na-abịa zụrụ azụ mmadụ bụ na-abịa zụrụ azụ oke ọchịchọ dị n'ụwa jidezi ụwa wee lasa onye bụ anaghị aka naanị mụ na nọmụnọnụ Chinemeze onye Chimeleze gabụ eze ugochukwu jọli mmadụ n'onye gwaji aka ọkwụnụ si n'ahịa ebego ọkwụnụ si n'ahịa ebego Jiniya Obinna Balọt n'ọbịa kenele mụ Batosiko Batolomio Kọgbo n'elu oke osisi wizard nwa m lọri n'Igbo onye ma kenele mụ Frank Udalo nwachi bụkwa onye alabenyi n'ọbụ ego Emeka mmadụ ụka ihe ndị ugwu na-ekwu Emeka mmadụ ụka ihe ndị ọcha na-ekwu Emeka mmadụ ụka Emeka mụrụ ka ọnwa mmadụ ụka Ụba mụrụ ka ọnwa mmadụ ụka ka mgbalụ gị dị na-ekwenụ mmegbu ezi nwanne m ji ọnụ nwa mụba ego na chukwu gọzila gọzi
Sun Nigeria Limited. Ile mana ngozi wa bagu. Omelora na nise wanyama. Jedu maka Mike wa kwacha. Ebu bagu n'Enugu kwa yoma. Onyama ni bi na Abuja. Engineer Paul Rinne. Ugaba na Dominica ni. Onyama ni shoki ya webia. Zelezi ni bani chukua nwachala n'ukuchu. Oyimu mwachi nemenu. Onyama na Josu Tibi. Aisi onwachala ni Investment Limited. Amadu Mudoye Abodu ni Nenewi. Chinyelu Nenewi. Ibe manager no wafunde. Obunde chando nyama kadia. Ebuka kidi. Isiya. Yadu makeji kwa mwana Nenewi. Obelo bude. Nanugwa wale mwa melora baniye. Banakita. Osabili. Yadu maka akwa sobu nili mwa. Oshendo machineli. Oshendo nikona kuja. Wanya mwego mwewende. Wanya nemwere kade mwego cheneno wa. Kama mita no ayo. Kama doka. Ayo. Kama chanemo. Ayo. Kama doka. Ayo. Kama doka. Ayo. Kama doka. Ayo. Kama doka. Ayo. Ibe mekwena abụdị ego. Chụrụ abụdị ego nwere ike ka akwụkwọ. Onye ọcha Afrịka bụ abụdị ego meyọ. Meyọ bụ nzukọ ebe niile abụdị ego. Ebube dịka na Kenya. Kile
is your boy, DJ S Shine Best International. Is your boy, DJ S Shine Best International. Managing Director, Linda Bosota, Daniel, Ike,
is your boy, DJ S Shine Best International. International. Ana mano. Batawo na ya rabu. Atije. Robo. Atije International. Focus break. Baby.
nna meza akpata menyi nna meza akpata menyi Mambe isine patonye Mambe isine patonye Nasi mane nya debenyi jebenyi Odika sina pata menyi Nasi mane nya dubenyi jebenyi Odika sina pata menyi Akwenyi gabu isi oche Akwenyi gabu isi oche Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Na-asị ma nịnya chebe enyi Ọ dịgasị na-abata m enyi Na-asị ma nịnya chebe enyi Ọ dịgasị na-abata m enyi Akwa enyi ga-abụ isi oche Akwa enyi ga-abụ isi oche Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Ige ntị Gbọgbọgbọ ngwọ Ị ga-anụ ka esi wee lee onye isi oche Gbọgbọgbọ ngwọ Ka a na-akpọ chairman Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ Nna meza akpata m enyi Nna meza akpata m enyi Mambe isi na-ekpata onye Mambe isi na-ekpata onye Na-asị ma nịnya dube enyi chebe enyi Ọ dịgasị na-akpata m enyi Na-asị ma nịnya dube enyi chebe enyi Ọ dịgasị na-akpata m enyi Akwa enyi ga-abụ isi oche Akwa enyi ga-abụ isi oche Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Na-asị ma nịnya chebe enyi Ọ dịgasị na-akpata m enyi Na-asị ma nịnya dube enyi chebe enyi Ọ dịgasị na-akpọta m enyi Enyi na-aga na isoghị n'azụ Enyi na-aga na isoghị n'azụ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Adaeze ka di bịakatalụ Gbọgbọgbọ ngwọ Onye nu bịa Gbọgbọgbọ ngwọ Onye a na-ebịa ọjụ Gbọgbọgbọ ngwọ Anụ enu abịa Gbọgbọgbọ ngwọ Anụ a na-abịa ọjụ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ O welu ofu mbọsị nna ya wee kpọọ nya Gbọgbọgbọ ngwọ Eze Gbọgbọgbọ ngwọ Kpọọ nya kpọọ nnie kpọọ nwee ndị ọzọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Wee sị kedu ife kpatara nụ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Di nke izizi abịa ejo Nke igbo abịa ejo Nke ịta abịa ejo Nke na-abịa ejo Gbọgbọgbọ ngwọ Ya chọkwa ụmụnne niile Gbọgbọgbọ ngwọ Na onye bi esoro nwoke na-ala nwaanyị ajụjụ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Ọ na-adịkwanụ mma nọkata Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Onye isi nwụnọ Gbọgbọgbọ ngwọ Ọ bụrụ nna kpọkọ nne kpọkọ ụmụaka Gbọgbọgbọ ngwọ Fa niile agbakọba nwee nzukọ Gbọgbọgbọ ngwọ Onye ọbụla ekwu ebe na-egbu ya Onye ọbụla ekwu Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Maka na ọ na-amaka Ebe a ka ụmụaka na onwe vazibe na-aghọta onwe va nne a na-aghọta nna na-aghọta ụmụaka Gbọgbọgbọ ngwọ Gbọgbọgbọ ngwọ Ka fa nwezili nzukọ afa nwere Gbọgbọgbọ ngwọ Oge a ka Adaeze ji wee meghe ọnụ Gbọgbọgbọ ngwọ Wee sị na onye ọbụla bụ onye ga-anụ ya Ọ ga-akpụtaliri enyi
ka ọ ga-abụrụ onwe emume a na-ebe na befe ahụ ka ya rigolo enu enyi anya na-agagharị amarụkwe na ya bụ adaeze nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe eze na-ekpata onye nwambe eze na-ekpata onye naanị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị manụ ya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị manụ ya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ oge na-ekwu ife a niile gbọgbọgbọ ngwọ mbe na onwe ya ejego okwu nya nwatakịrị gbọgbọgbọ ngwọ achụwa n'ukwu elu anyị gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ mbe na enyi bụ ezigbo anyị gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ mbe wee kulie jebe na be enyi gbọgbọgbọ ngwọ wee je ga-agwa enyi si ala eze ga-agbakwa n'ọfala gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ eze ga-agba ọfala eze sikwu nya zie nọ nke ga-abụ onye isi oche enyi gbe esi mbe nyakwuke n'ife ụkwụ ọzọ ọsịa na eze si nya je ga-ezie na ya ga-agba ọfala na nke ibe enyi ga-abụ onye isi oche ya na mbọsị ị ga-eme ya bụ ife ya chọkwa ka m ga-achọ ya achọ nọ nke ga m onye kwụọra ndị ga-abịanụ ọjị enyi nwụrịchachachasịa maka na ọ na-achọburu ụzọ oge ezigbo elu na be eze nso ka ọ ma na nya ga-enwe ike ji okwu adaeze nụ nna m eze akpata m enyi nna m eze akpata m enyi nwambe isi na-ekpata onye nwambe isi na-ekpata onye na-asị ma nịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma nịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ ka ba kparịsịsị ya bụ nkata bụ mbe na enyi ngwọ mbe wee naba gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ gbọgbọgbọ ngwọ wee je ga-agwa m eze gbọgbọgbọ ngwọ si ya na mbọsị ya ga-abịa okwu ada gbọgbọgbọ ngwọ eze wee si ya nnukwu ife adị ya kwuru gbọgbọgbọ ngwọ ọsị ya nga ekwusikwana ya ike nga rapụ gbọgbọgbọ ngwọ ya bịazịa ife ya ọfụrụ gbọgbọgbọ ngwọ owelu gbọgbọgbọ ngwọ ka
ka chi mbọsị ya lụzie mbe wee jekwuru enyi tupu o jee na be enyi chi agbagonitasi igo anwụ ekesibego ike enyi si ya mbe kesi ka isi wela abịa kịta ebe nwa sị na ya ga-abụ isi oche ka ọ ga-abụ nya lukwu ọ bụ na ya jere n'onye ka ebe n'ihi na-eme mbe si agba nkịtị na fa ga-ejesi ike enyi si ya ngwa ya kwado ka fa jebe ejebe n'otegoli eli ụtụtụ ka ya yisi jikparịchachachasị ya na-echi ka ọ bịa mbe si ya na ọ bụrụ n'ije ka na-ejezi n'ụzọ enyi si mbe ya gasibe n'ike na afadem ejesikwa n'ike na fa gafa anọkwa n'ụzọ ebe nwe na-eme ndị mmadụ anasị wee bụrụ ya bụ na ejepụta ya bụ ife enyi na fekwu mbe wee kpọọ enyi si a na ọ ma nkwụ nke ya bụ enyi karịrị nke ogologo ọ kakatara ya na-echetụ ya nwatịntị enyi wee kpọọ mbe si a ga na-echezukwa ya ga na-agasi ike mbe wee si enyi ya biko ka ya ligolu n'azụ ya nụ enyi wee si aga ligo n'azụ ya gị gasị ike ma ọsịsọ ligolu n'azụ ya ka fa jebe ọsịsọ mba amagolu mee ọkụ tịkọm ka ọ magolu n'azụ enyi o wee kpọọ enyi si ana ọfụgo na ukwu etoro ogologo nke ịmago na ya azụ nya bụ enyi biko ka ya welu n'elili anya chi n'aka wee kedo enyi n'onu ka mkpụrụ ya bụ na ya ejide aka wee ligoro n'azụ enyi ka abụọ wee na-aga enyi si ya nke ị na-eme ngị ma ọsịsọ ka ba jebe ejebe n'oge na ba aga mbe wee were ụdọ ọnụ wee kedo enyi n'onu wee ligoro n'azụ enyi nọdụ ala aka na-akpụdebezibe m eze nso mbe wee wenye onu nna m eze akpata m enyi enyi si anyị sị gịnị nwambe ise na-ekpata onye mbe si ya mba na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya chebe enyi ọ dịkasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ na-asị ma anịnya chebe enyi ọ dịgasị na-akpata m enyi na-asị ma anịnya dube enyi chebe enyi ọ dịgasị na-akpata m enyi akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ gbọgbọgbọ ndụ ife a ka enyi dọgidelu ebe ọ na-adọga ijekwa ogogogo nke nye ga-abụ isi oche chiaman eze mbe weluzie na be eze wee were ụdọ n'ochi n'aka wee nyeze n'aka si anaghị ife ji wee bịa ịnụ adaghị nwaanyị ya bụ ndị be anyị unu ga-ama na oyimuduga m ozi na efe ya bụ ị na-edugakwa mmadụ ozi uche ihe dịkwu ya nna m eze akpata m enyi n'ime n'opi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ekpe na-akpọ ugboro na-abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ Shine Best International. kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọrọbịara ije na-ege m ntị na eri ka bịala otite egwu
obi na-akpọ mmadụ ugbo abụọ kpọ ya na ntọ kpọ ya n'ọnwụ ndị ọma jeje mba na-ege m erika bịala otiti obi na-akpọ mmadụ ugbo abụọ kpọ ya na ntọ kpọ ya n'ọnwụ obi na-akpọ ugboro na-abụ fugo na ntọ fugo n'ọnwụ obi na-akpọ mmadụ ugbo abụọ kpọ ya na ntọ kpọ ya n'ọnwụ obi na-akpọ ugboro na-abụ kpọ gị na ntọ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ ugbo abụọ kpọ ya na ntọ kpọ ya n'ọnwụ ọcha na-akpọ ugboro na-abụ kpọ gị na ntọ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ ugbo abụọ kpọ ya na ntọ kpọ ya n'ọnwụ ọra bịara ije na-ege m erika bịala otiti obi na-akpọ mmadụ ugbo abụọ kpọ ya na ntọ kpọ ya n'ọnwụ ọdụ na-akpọ ugboro na-abụ kpọ gị na ntọ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ ugbo abụọ kpọ ya na ntọ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ ugbo abụọ kpọ gị na ntọ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ ugbo abụọ kpọ gị na ntọ kpọ gị n'ọnwụ ya gaba aka kpatara ịgba ya ekwu okwu ana m anụ ije nwayọ ọ wezi ahụ nwanne m na-akpọ m oku n'ama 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 emere aga m aza nwanne m emere aga m aza nwanne m aga m aza nwanne m aga m aza nwanne m anyị segodo okwu anyị ga-eme ya ndozi anyị zọgodo ala azọ anyị ga-eme ya ndozi anyị kọgodo ọnụ ya anyị ga-eme ya ndozi ya gawa maka na adịghị ego nwanne n'ahịa adịghị ego nwanne ego maka na ụbọchị onwe ndị oyi ga-awara ọsọ mgbe ahụ nwanne wee buru ozu nwanne ya bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịanụ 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịanụ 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma gị na nwanne gị seta okwu n'ụwa numekwe ya ndozi bịa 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 ezi nwanne m ọma gị na nwanne gị sekwe nke bụ okwu n'udozi enyi n'ụla bịa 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 ezi nwanne m ọma obodo amagba ama na adịghị ego nwanne adị ego nwanne n'ahịa bịa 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 ezi nwanne m ọma agbata obi m ịbụ nwanne m ọma bịa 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 ezi nwanne m agbata obi m ịbụ nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma agbata obi m ịbụ nwanne m ọma bịa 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 ezi nwanne m obodo amagba ama na adịghị ego nwanne adị ego nwanne n'ahịa bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma nwanne dị mma ndị ọbụla nọ n'ụwa a na-eme nwanne o nweghị ihe ka nwanne gị na nwanne gị segodo okwu gbanụ mbọ dozie ya bụ okwu maka na iwe nwanne ọ na-eru n'anụ arụ mana ọ dị eru n'ọkpụkpụ ifụkwa ndị na-eme nwanne obi ga-adịghị ụsọ ifu ndị ọma na-eme nwanne n'elu ụwa obi na-adị ha mma obi na-adị ha mma iru na-adị ha mma iru na-asọ ha mụ ọchị na-asọ ha asọ arụ na-adị ha mma iru na-asọ ha mụ ezi na-achọ ha ụchọ chee ọ bụ oge ahụ akpọwa ụmụ ụwa bịa lele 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 ndị mara mma wa
ya mma wee nye anyị ụmụ nwale bịalele ndị ọma ụmụ Chineke ketere wee chọọ ya mma wee nye anyị anyị mebe nwanne o anyị mebe nwanne o anyị sere okwu anyị mebe nwanne o nwanne ebighị ukwu nwanne dị ụsọ nwanne ka eji aka onye ayala nwanne ya onye ayala nwanne ya onye ayala nwanne ya chei ụwa bịa n'olele ndị ọma ụwa bịa n'olele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele Chineke ketere wee chọọ ha mma ụwa bịa lele Chineke ketere wee chọọ ha mma ụwa bịa lele Chineke mere na nwaanyị n'obi ụwa bịa lele Chineke mere na nwaanyị mụnwa ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele onye mụrụ nwa asa na mma ụwa bịa lele onye mụrụ nwa asa na mma ụwa bịa lele Chineke mere na nwaanyị bụrụ asa ụwa bịa lele Chineke mere na nwaanyị mma ụwa bịa lele Chineke mere okorobịa n'ụba ya ụwa bịa lele Chineke mere okorobịa nwere ego ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma elele ndị ọma ụwa bịa lele ndị ọma ya gaba ihe dị mma n'anya ọhụ nwaanyị ma mma atụrụ onye mụ nwa onye nwe asa na mma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele Chineke ketere weta ọma ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma lele ndị ọma ụwa bịa lele ndị ọma Kadi manugo Chukwu tiri mmadụ n'elu ụwa o. Onye ka otu aka, onye Chukwu gọziri agọzi, eze ka ọ bụ o. Ibe n'ụba na nwanne m, ị na-eme na nkele. Onye Chukwu gọziri agọzi, eze ka ọ bụ o. Ibe n'ụba na nwanne m, ị na-eme na nkele. Ije nụ. Ele onye m ụwa o. Kedu ele onye nye m ụwa o. Is your boy, DJ S Shine Best International. Ọmụ ụwa gede m ntị n'onwere ibe ma gwa mụ maka na ibe anya mụ na-abụ n'elu ụwa o. Ọnụ ma bụrụ ịkọ ya ime mma obi nọ n'okwu ime njọ nọ n'okwu ọ bụrụ maka ụba na-ese nwa mama olụmọlụlụ m ke na-enye kene maka ịma na ime mụba na ya ọnụ anyị ịma na ilo na sị ga-adịlele ụba nyere scholarship na Anambra East and West ibe onye Benjamin ilo na sị ka ọ kwụsị ilo na sị ma adịlele ụba lụlụ ezi dị lọra niile ojimbo ji eme ọgọ nwanne nke m ụba onye m ụba na-ese nwa mama o jide ka iji jide ekwe ka iji o jide ekwe ka iji onye m jide ekwe ka iji o ime n'ụba na nwanne m ilo na sị ga adịlele okwu kwelu ụba na-ese ịna-eze ndị ilo gị na-eze ndị oyi gị maka ịmara maọbụ oyi gị bụrụ dị njọ n'obi ịna-eze ndị ilo na-eze ndị oyi gị ịmara maọbụ oyi gị bụrụ dị njọ n'obi maka na ịmale na ndị oyi bụ soro se ụlọ ma na ihe kila brọda o nwere ihe ị ga-eme wee metụ ụwa mma ịma mma na ịnọ n'okwu ije ọjọọ na ịnọ n'okwu ime ego na ịnọ n'okwu ịda ogbenye ọka gị njọ kedụzele gị eme ụwa dị mma onye nwere ego nọzi na abụbụ onye na-enwere ego dọla atọ na nwaanyị amalị mma gododo okwu onye jọlụ njọ nọ na mkpuju anya kedụzi ibe anyị ga-agbaba o nwanne
ijebo ụwa siri ike ijenu elege m ụwa kedele onye ije m ụwa kedele onye ije m ụwa nwaanyị di ya nwere ego ịjụ onye kedu ka ọ dị ibe ya sị gị I love my darling I love my darling I love my darling I love my darling my darling loves me so no circumstances can change my mind mbosi ego ya bụ nwaanyị akwela ya wee na n'onye bụ na ndị Awụsa asụgosi ụdị ya zọ mata ya zọ ụdị ya kalị mata ya hụtụ nwaba aha kaba aka dị ijọ nwoke si n'anya jọbọ ijọ nwaanyị si n'anya jọbọ ijọ nwoke si n'anya jọbọ ijọ nwaanyị si n'anya jọbọ maka na onye ọbụla asịrị na aka m dị ọcha ị na-aga gwa m onye aka ya dịzoji ya n'ụwa ebele na ebele m ndị polisi ibu polisi meli ya ebele o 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 na mkpọrọba ọnụ a na-akpọ polisi akalịka onye dara iwu mana ọ dara iwu polisi jide onye dara iwu obido yọba polisi abegi I no go do again o abeg I go give you 1,000 abeg I go give you 3,000 abeg I go give you 5,000 polisi na lego asi na badeli gale oju na lego asi na bo polisi ajoka jedi ni ka ge mu no we du no pa o ijenu selika elege mu wa o no we we me jadolo ni ge mu wa ijenu selika jadolo ni ge mu wa o no we we me to Samuel Wabi Kulusi, what's in the bush in the beze? What's in the bush in the beze? What you change your lesson? Chaka no lo, oyo mano gandele ke mao. Managing director, Venice Photos Limited,
Benes Transport Limited. Anus Petrol Chemical Nigeria Limited. Everybody want to go. Benes Awayoma. Benes Abosodi Emekoao. Manemono Wakani Nemeo. Mamona Miwono Nemeo. Anybody want Madam Jembe? Ijo wako sinanya jobo. Ijo wanyo sinanya jobo. Ona bukini zise logo na mbao. Onye na-eme mmadụ emela onwe ya mbao. Na-alụsa na-egburu mmadụ na nkịtị. Onye ibụlọ na-aga gburugburu igwe onye osi na oji ọgbọ ga-ana mana ibe na-agbazi ụmụ ụwa n'ime Naịjirịa onye ọbụ na chekiri ọmụ ịmalị mọ nke iso emebi Naịjirịa o nwanne m na owe emebigo Ana chukwu deke Ogbu ebi nwanyị ọma ọ na-alụlụ Eze nwanyị akwụlite madam Ada dị ọrụ ama ọ Ogbu ebi nwanyị n'ime ahụ Mana chika dọdọ onye ọma Iru ka bụrụ ọdịyo Ilusi abagwa iru ka na-egbu Ilusi ọdịsha iru ka ka na-egbu Ịbata Enugu iru ka ka na-egbu Ilusi Lagos iru ka ka na-egbu Iru ka bụrụ ọdịyo ebe nọ Ekene dịrị dọzọ nwanja Omelọra na n'Igbo Managing Director Allied Hospital Dọzọ nwanja onye na-eme mma na-emela ọgwụ ya mma n'ibe emene ngozi nwa ọma agụ oyibo Omelọra na ndị ise Omelọra mụ ya gbara akwụkwọ na beju ngozi na ọ ga-adịrị gị mma o ijenụ eleje m ụwa kedu ele onye ije m ụwa kedu ele onye ije m ụwa Is your boy, DJ S Shine Best International. Kedu Chukwu Joseph ndị Igwe agụ mba n'ọka nna akụ dị na nwa onye ịbalụ nwanne m n'Igbo onye ọka oke mmanwụ nwanyị ọma n'ọbala ezigbo dị nne ka ndị Igbo nwanyị ọma ijele nwanyị ọma nna onye mmadụ ga-adịrị gị mma ekene dịrị ụzụ aka ndị Igbo nwanne ekene ụzụ aka ndị Igbo ọ sịrị ndị Igbo ụzụ ezigbo ndị melụri na nwanyị ọma ahụ ụzọ aka ndị Igbo n'ịga dị odo ji dị n'ọmọ nwanne m na ọ ga-adịrị gị mma oyibo
Anthony weze mae Tuma bulenyi na suka na Mayo na suka na nyingi Aga dili di mao Eba yeye malo ono na ishi nedu na London Ono na yi London bonyama Aku matanya gulu Aku dia bosan dogidi Wande mono gadere ke mau Kadele muson do biobu now Oye maku mata dogidi Osisi twa yokoye Mamolo na mana batete Chinedu Okonkwo Chief of Protocol Udoyi na Anambra Ọ ga-adịrị n'ụmụ ahụ dị n'ụwa ahụ Nwanne m na ọ ga-adịrị n'ụmụ ahụ Kedu maka Prince Emeka Kalu Ịgbaji Finger onye ọma African DJ nwa mama ọ ga-adịrị gị mma ahụ Dono je chibonyama Yama no gadere ge mao Onibanye ge mewe medu wama Makani imwe ego ni nonoku Ilijabo ni nonoku Ibulonu ni nonoku Wajani petwe ge muwe wedu wama Ijenu Ijenu selinga Elege muwa Ano wekweme Nedela nye muwa Nedela nye muwa Ano wekweme Oyime chika mwosu Nzada shianoka Abobi mudoye Onyama Abogidi no gadere ke mao Anugo kole mu yama Omelore wande kebo Oyibo melore wande kemae Anugo kole mu yama Manaji Narendo Panapina Panapina Limited Anugo kole mu yama President General Anambra Welfare Association Abuja Wanda mono gadere ge mao Oje don wa shi de believe Oje don wa shi de melu Oy mo akaze ku diri po oyoma Gadere ge mao Nu ka ni jeje ko ta Abuja o Ano for the shop e ba no so pa o nenu Onye nwe ego nwe nwanne Onye na-enwere ego na-enwere uche n'ụwa Emu wadu maka kenenu Keneli muba nese mwa mama Muba goluji bukunye mu Muba goluji bukunye nemu Oye muba nese mwa mama Ebe nuba na ono gadere ge mao Iwe yujikwezi ike Ebube dike na nanka Eja ina gadere ge mao Keduma ka Christian Chukwezi do wa sese Onye mudi ọka tabumoka Sama director Yoga Holdings
Is your boy, DJ S. Shine Best Wow.